ịfọchàkpì. Wow. Enwere akụkọ m ga-akọrọ unu kọrọ anyị ka obi dị anyị mma. Welcome to my channel. Today we are starting up a new series, ịfọchàkpì, Igbo fairy tale. And this is a separate episode altogether. So today is we are having our season 1 of our ịfọchàkpì. And today we are hosting one elegant, handsome, cool, stunning nwa amadi ma ihe oriri, nwa amadi ma ihe ekwe na-akụ, nwa amadi na-asọ pọtọpọtọpọtọ. Nwa amadi, welcome to the stage. Ndewo. Ndewo, gịnị bụ aha gị? Afọ m bụ Maazị Ebenezer Chibike. Maazị Ebenezer Chibike, onye ebe? Onye Imo State. Ebe n'Imo State. Olu. We want to know your community. Echi m ọkwa abala ihe ọma ọlụ. Ọkwa abala ọkwa nwoke ihe ọma ọlụ. Ọkwa nwoke. Ah, nice name. Okay, Maazị, your occupation, gịnị ka ị na-arụ? I'm a graduate of agricultural technology. Wow. So I'm fully into fish farming. Wow. But ma ụlọ ofu ihe ka nwoke na-eme. Sure. Anọkwa m into real estate. Wow. We sell land, ndị na-ere ala, ihe gbasara ụlọ. So you need ala anywhere in Nigeria. In Nigeria. It's like I need a land outside Nigeria. I have so many money in the dream. I got connected. Okay, do you have any social media handle you like us to follow you? Yes, I'm on Instagram. Even Oasis Homes. Even Oasis Home on Instagram. Okay. And then on Facebook it's just my name. Ebenezer Silvanus. Ebenezer, please, I beg you, do well to follow Ebenezer Silvanus on his Facebook account and even Oasis Home on Instagram account. Okay, Maazị mma ihe ekwe na-atọ. Enwere akụkọ iwe ike ịkọrọ anyị ka anyị were medo obi. Ka ga-eme ka obi dị anyị mma. Okay. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. So first of all, m chọrọ ibu ụzọ megodu introduce. But ihe a na-akpọ call and response. Ama m ụmụaka ugbu a ka na-eme. Ọkwa anyị. So, nsi enwere akụkọ m ga-akọrọ unu. Isi m kọrọ anyị ka obi dị anyị mma. Nsi ịfọchàkpì. Isi wọ. Nke na-ebu ụzọ ekwu ịfọchàkpì. Isi wọ. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu ụbọchị. Otu ụbọchị eruola. Exactly. So that's once upon a time. Okay. So, m ga-akọrọ anyị akụkọ gbasara mbe, oke, na ihe a na-akpọ ọsa. Squirrel. Yes. So, mbe, majorly mbe, ihe a ga na-ekwu okwu ya today maka mbe. Mbe weburu imi otu a m si nwee. Ama m n'ime adịrọ appointed. Anyị were imi enwe ada. Mbe nwere imi otu a si nwee. But e nwere ihe mere otu ụbọchị. Mbe na oke wee enyi. Ha dị close. Ha dị abụọ wụ 1 and 2. Ezigbo ọyị. So, dịka ụbọchị na-aga, e nwere otu ụbọchị mbe gara ahịa. Oke na ọsa nọkwa n'ahịa. Ha niile ya na-akpọ echi ahụ echi ahịa. Kpọta echi agba ya. Ụbọchị ahịa. So, ha nọ na-ere afịa. Onye bịara ịzụ afịa ahapụ nke ọsa zụwa nke ele aha ya oke. Ndị ma na oke na tortoise mbe wee enyi ezigbo ọyị. So ihe ahụ ebute ọgụ n'etiti oke na ọsa. Ọgụ a na-alụ ọgụ. Ọgụ Biafra na Nigeria. So akụkọ eruo mbe ntị na oke enyi ya nwoke na-alụ ọgụ ka ọsa. Mba akwachie ọ ga-agba ọgụ onye ike. So otu ahụ ọ kwachiri ya ọ ga-garuo jụwa ha ele ihe na-eme. Ya bụrụ na onye chọrọ okwu bụ oke. Because onye bịara ịzụ ahịa bịara na nke ọsa ka ọ zụọ ahịa. Oke abịa kpọrọ ya na ya bịa na shop ya bịa zụ. So dịka mbe nụrụ ihe a maka oke wu na enyi ya ọ ga-ekwu na against kwugide ya. So gịnị ka o mere?
Yours na ọwachi na onye dị at fault, onye mejọrọ n'ụwa gịnị ọsa. Ihe wee wee ọsọ iwe wee ruo ya n'mkpụrụ obi, ọsọ ewere iwe ahụ bagide mbe taa ya anụ n'ime. Ile ọrụ na ị nwere mbe n'ụlọ gị ma ọ efugo mbe, ị ga-achọpụta na imi ya pịrị akụ. Ya ọrụ na ọsa were lie eze ya tagide mbe n'imi, tapụ imi ahụ. So ebe ọbụla ị hụrụ mbe hụ na imi ya tapara, gị mara na ọwa ọsa mere ya gịnị, ihe a tawara ya imi. So ebe a ka anyị ga-akwụsị nke taa. Maazị ịgbalịala, amụtara m ọtụtụ ihe na akụkọ ifo gị a. Ọ dị mma ị na-eme enyi, ị ga-ekwu maka na ya mmadụ wee enyi gị ihu ihe ọjọọ, ị gaghị ekweta na ọ wụ ihe ọjọọ, n'ihi na ọ bụrụ na mbe gara ebe ọ ma na ọwa ọyị ya nwoke, maka anyị ma na oke wu nwoke, ebe ọ ma na ọwa ọyị ya nwoke mejọrọ, ọ kara kpọrọ ọyị ya nwoke pụọ ebe ahụ, ma ọ ya ahapụ, ma ọ gagodi na-anọdụ n'ihu ebe ahụ ka ọ jụọ ọyị ya nwoke na o mere ihe ọjọọ, ya ahapụ gboso aha agawa, kama ọ gara n'ime galadima nke enyi mmadụ, ọ chọrọ ikpugide ihe ọjọọ aka, atawa ya imi. Onye nwezi ọgụ enweghị imi ya tawara ya, wuru onye bịara igbo ọgụ arụwa ala ka a tawara imi. Zere ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ asị, kpọọ ihe ọjọọ gịwa I'm talking to you. Kpọọ ihe ọjọọ asị. Okay, thank you very much. This is where we'll be joining our curtain for today. On our next season, we'll be hosting another elegant, holistic, sophisticated. Odogwu, Akwaza, okay, we'll be hosting another person. Stay tuned. We love you. Bye-bye.